gozie anyị gozie onye n'ụwa o sebụrụ ụwa anyị jere nata site n'afọ ọma gị site na Kristi bụ onye nwe anyị amen. Some have food but cannot eat. Some can eat but have no food. Obodo have food but he can eat. Bịa madam, wete m mmiri. My son. Onye obodo oyibo. Customers are always right. Onye obodo were ngabasị. Ọ nwanne atụ siri m nne a bupụtara m. Enyi m nwanyị. Enyi nwanyị biri gị abacha. Ọ bụkwa obere ihe. Yes. Some can eat but have no food. Hey! Obodo. Hey! Hey! You want in a boy machine? There you go. I want to the analog phone. Hey! You want in a boy machine? You want in that one? There you go. Obodo. Obodo onye ihe nche ịgwa kita. Biko che concept plan. Biko ihe nche ịgwa kita nya gafe na ebe. So ebe anyị nọ kita ya gafe. Don't worry. I pledge to Nigeria my country to be faithful, loyal and honest. I gafe ebe. You have any gwam kita. Be ebe ka ọ ya dị. Ebe ka ọ ya ebe. Agị madam ike na ma Chioma. Nke a dị ọcha. Dị ezigbo ọcha. Ndị ka bi n'ugwu mba. Ama na ka eme ọnụ. Ihe mesi ji nwa na ngwanụ m na. Ihe mere. Nigeria become us. Hey! Chama be the prince ace. Asingi ya gafe na ebe a. Chama be the ace. Ogene obodo nwere ife. The prince. Kedu ke nkere eme? Ke nkere abụla na-eti mkpu. Ibe enyi ya nwaanyị a Chioma. Da Chioma akwata bira ugwu mba ndị akwata last year. Na street ahụ. Dị ezigbo ọcha. O be the prince ace. Ọ gafebe na ebe a, ebe a ka anyị ka nọ. Nke bụ abụghị ịgwa m kịta. Asingi ya gafe na ebe a. Anyị nọ n'ebe a nọ gafebe ebe onye abụrụ onye ọzọ. Hello? Abịrịwa. Chegoro ana m nke nwaanyị eze agụ ana m atachi. Mụ na manụ m nọ. Prince na ịmara prince manụ m nke ala chụtaba m. Ịma Chioma dị ọcha nke na nwe maka ya mbọsị a. Chioma biri ace. Ayo ọjọọ so na-agwa m. Obodo ka ije gwa. Don't worry, ka m console cha ya ọ na-ebe akwa ka m sicha ya ndo mbiazie. Ezigbo eso ife ọ tabaga alụ sef. Don't worry, I'm abịa. Mba ọ alụba m abịrịwa ịmara agwa na mmadụ. Jesus. So obodo ka ije na-agwa. Hey, nya obodo bụ radio without battery. Agwakwa gị ya agwa sị gị ya gafe na ebe a. Obodo ka anyị na-eme ya akwa. Asụrụ m agwara mmadụ ihe ọgwa m bụ ya gafe na ebe a. Minister of Information. Ana mpụgokwa m. Ọ bụrụ ihe ịgwa m. Asụrụ m ọ bụrụ sị m agwara mmadụ ma agwa mmadụ. M ike gwa gị na ngwa bụ egwu so ịbụla mmadụ. I can tell you. Ịgwa m ka ịgwa m afa. Ka e were. Ndị abịa ka ntị na-arụ mba hapụ arụ dị ya. Ọ sọ ace ka o bute obere ace. Chama biri ace. Ndị na-ekene m ka m na-ekene nụ. Ozugbo. Maka ya na-ebe unu. Agịnị? Abụ biri ace. Minister of Information. Ya. A na-ekwu ka na-ekwu. Asị m ya gafere ebe a. Agafego m ebe a. Prince biko ozugbo nyita ka ịpọ nyita. Ịma anwụ n'ọya. You jump and pass. Agwa ife gị. Ibula ezigbo mmadụ. Ihe sị gị ya gafe na ebe a. In fact, if you could believe from me, nke anọ n'ọnụ Chioma mma ajụ Chioma ka mmadụ na eziokwu. Gaa na BBC ọ bụ na ịchọ. Ada ka ime n'ọnụ ofu onye ọ njụcha gị njụọ Chioma then njụọ mma Chioma mara na mma Chioma abịa wee gwada na nwa ya bụ ace. Adabala ka ha na-ekwu okwu n'azụ mmadụ. Ka ihe ọjọọ mme ọ bụ biri ace ọ bụrụ Chioma ekwanụ m nekwa okolo. Ha emeri nkata ekwufu ike. Ndị amadị ji isi wee koro nke nọ. Ndị amadị ji isi wee koro onye obodo oyibo. Nwoke nwa yọrọ biko sekpuru ana na nyashi ubika biko ka ndị agaghị emekwa gate ntị ọzọ aka n'aka. Ndị mere bụ iweru phone onye ga-etekwara ịgwa ya ga-etekwa ịgwa ya. Ọ dụghakwa m na ime nekwe akwa na ọka eze ido maọbụ na ịtara akwụ. Ikwuo aya mara. Madam, in parenthesis, in summary, gwagodu m nwaanyị ji agbụrụ m asọ na abacha nna ata. Na nshiri na ihe mere adụghọ mma. Easy before I don't blame you. So okay, it's a food poisoning. Madam, I will sue you for food poisoning and malnutrition. I'm not lawyer. I think you make poison. I will sue you for food poisoning. Anyway, you can't go. Okay,
in fact for phone ku mmaga Blaze FM mmaga Wazobia mmaga Sapienza je announce where mmaga adoration grand egbe mo so wolu mic gwa Oraneze na Prince bụ Ace thunder bombunu nchari na ebe a ona yara amobiri Ace. In fact I will stop coming to your shop if my shop was one past start I will stop coming to your shop Ace amobiri Ace obodo chioma. In fact I want to hear for mma ku influencers ogbe etie na nke 2 dead not na ibu Ace idiot is